Isiokwu anyị taa ga-abụ aha ihe ụfọdụ na ilu eji ha atụ n'asụsụ Igbo. Nke mbụ, awọ. Awọ anaghị agba ọsọ ehihie n'efu. Nke abụọ bụ osisi. Osisi anaghị adụ mmadụ ugboro abụọ n'anya. Nke atọ bụ agụ. Ụkwụ ji agụ, mgbada abịala ya ụgwọ. Nke anọ bụzi mmiri na azụ. Mmiri bụ ndụ azụ. Nke ise, akụ. Ọkpa akụ anaghị enwe ilo. Nke isii, ala. Oti ọkpọ anaghị eti ala. Ka anyị jee na nke asaa bụ ahịhịa. Mmadụ anaghị anyụ nsị ebe ahịhịa ka ya elu. Nke asatọ bụ akwụ. Akwụ chara taa foo taa abụghị uru. Nke iteghete bụzi akpa. Mmadụ anaghị ekowe akpa ebe aka ya erughị. Nke iri ma bụrụkwazie nke ikpeazụ bụ ogori. Ogori lụọ di abụọ, ọ mara nke ka ya mma. Biko gbasaa n'ụdọ nzirịta ozi dị iche iche. Ndewo.